been able to discover another what I would call a manufacturing company. This is where they manufacture Hennessy. This is Hennessy VSO. Jesus Christ. In their numbers. See, that the rubber they used to mix it. The team of Anambra State Task Force, in collaboration with NAFDAC, have been able to intercept another factory where these products have been adulterated. This is SO. These are products. These are products. Okay, these are products. This guy is a big guy. You know the big children's this thing. The kingpin. You know the small thing go to deliver the thing. This is another factory. This is another factory where all these things are produced. So this is it Ever wine? These are Ever wine. Okay, this This is Ever wine. This is Ever wine. Where they manufacture it. These are the pockets. McDonald's. Come So Sunday. this is these ones are already packed for sale. These ones are already packed for sale. They're more original compared to The Nancy man said, See? They are packed it already. packed in Indomie. Yes, open this carton. Which one is inside this carton? Wow. What is okay, this is sugar. They put it sugar. You add sugar on it. When you drink, it will be sweetening you. And you say you are eating, you are taking Ever. This is the Ever wine that you used to drink. My Niger people, we don't suffer. Now see all this drink, what these environmental sanitation workers are pouring inside there. Now fake drinks, so where they for backyard they produce, making us see the environment where they produce the drink. With both Fanta. ụmụnne m oge egosara ihe a na-eme n'Aba na Cemetery Road ebe a na-alụgasị ma fake products ọkacha edible product ife ndị a na-agasị afịa nchekwa na ife a ya ebi nche na ọ ya emetụ ụmụ mmadụ n'obi chi na-efo consciences a na-adị dead nke a bụ na Anambra steeti ọkwa ụnụ nụrụ ya na Anambra steeti ị ma na ndị China the lowest quality of product a na-ebudata be anyị a na-ebudata ndị be anyị na-akwụsị n'ọrụ ha ka o wee kpata ego mmadụ akpatabere ego na-achị ụwa ị mana ha adịelesi ndị be ha the lowest product many hands esokugo na blood many hands ọtụtụ ndị anyị na-etu afa taa ọtụtụ ndị anyị na-etu afa taa anụ nganga mpi ọzọ pụrụ ịnụ ego ntu magburu enyi ofu onye a na-asị na-abịa na double chief na high chief na triple chief ife a na-agwa unu bụkwa ọkwa ndị anyị na-arịa ọtụtụ n'ime ha enwekwa good ones nwekwa good name ịfụrụ ife na-arịa kidney kịta ịfụrụ ife na-arịa kidney esi okwu otu arịa na America esi otu arịa na Western world ọkwa ma ụmụazị eku n'aka a na-arụ fake bọbọ na-arụ ma vijumek eme ebe a ya enye ya nwa gị eti gị nwa na-eme ife aka si ya bakwa gị ọnụ look at ị na-anya n'akụkụ ma ịfụsịa ndị unu gburu egbu nna akpọsị afa ha oge ncha ndị kidney gbusi ndị unu gburu na ha ka ha na-aga n'akụkụ ebe a ife a ka o ji metụ m n'obi ka m mgba mbọ ka arụta kidney hospital onye Igbo ọ na-atụwa 1000 naira mana anọkọta ngwa ndị otu anyị na ha sa ahazi ya ka anyị chere kene maka enwere nsogbu ndị Igbo nwere ọ bụrụ ịrụ kidney hospital bụ isi ndị Igbo menwu ya
mana ọ na-ajụ m obi oyi ife ọ na ndị Igbo gbakọ aka wee mee ndọrọ ndọrọ n'abalị ya nọmba 1. nọmba 2, ọ bụrụ ịrụda kidney hospital bụ isi nọọ ịkwụsị maka ọ bụrụ isi mmadụ eje wee protection maka akwamiko ọ ịkwụsị akwamiko ya emeghị na-ema mbute ọrịa ịkwụsị ya kpamkpam. So prevention is better than cure. Ọ bụrụ ịgbapụ ọsọ jee ruo nke ya bụ arụcha management awụrụ problem ewere ofu policy zọdi ya n'ala onye te 1000 naira ọ na-aba ka ọha. Ọ nsogbu ndị Igbo nwee na crowdfunding. Ife a ka m pịkọchara sị mba ka mmadụ ka esi wee je nyebe ije mana ka a na-agbakọ nke ahụ kedu ife ụmụnne ya eji mechipụta obi wee na-akpụ ụdị ego na-efe mmadụ na-arụ ọmarọ cousins ọmarọ nieces ọmarọ nephews ọmarọ friends even na ụmụ ya ndị ngoro ife a maka ibupụ ya n'afịa ikwuru ebe ahụ eledebe ya ikwuru ndị ahụ elesi ya. Onye na-atụ okwute n'ahịa eme onye ọya ada n'isi. Just look at na-efe mmadụ nyere obi ịma mmadụ onye idunagoro mmụọ ife a ka ndị ntorobịa ji anwụ mysterious death. Ife a ka eji anwụ mysterious death. Ịda ajụ onwe gị ajụjụ ịma mmadụ onye idunagoro ịma mmadụ onye igbugo eburu ozu na-aga ma mọchụarị ebe niile ju n'ọnụ ịmarọ mmadụ one a na-edekọkwara gị ndị mmụọ na-edekọrọ gị mbọsa ya akụtu gị ọkụ gbaa gị ọgba mkpụrụ obi gị na-efe kachitere obi na-alụ na-ebupụta n'afịa ụmụ mmadụ naanị gị nwa bụ onye na-eri eri uche gị dịkwa ya maka ife na-atọ ọnụ ụtọ na-egbu ike mgbu ịfụnanya ya. The best place to buy all these things asị m kwuo ọkwa shopping malls supermarket ndị a dị m ka ọ na company ka ha na-egota. Ọ bụrụ ha na nke a ndị aboki na-ebugharị ọ bụrụ nke a na-ebu agasị na checkpoint and ebe enwesị roadblocks o nwekwa question mark. Uche gị dịkwa ya life dị precious chekwa ndụ gị you are caretaker to your life and your soul. Uche gị dịkwa ya ma gị gbaba onye na-eme eme ọkwa ịfụrụ bọọlụ ịgba n'ahụ aja ọ ya anachighata gị mma ị na-egbu n'elu okwute ajọ okwute ya abaghị anya chegharịa ma chigharịa tata na nke igburu egbu adịghị enough. Kedu dị joy ị na-enwe n'ego ị na-eri ka o si enye gị ọṅụ? Are you happy? Ị na-ajụkwa onwe gị ajụjụ ị na-ajụ onwe gị ajụjụ ego adịghị onye n'aka kịta inwe na moto ịrụta n'ụlọ ị na-eri nri kedu ife ọzọ dị iche o mee ka isi gị dị ịbụọ ihe eji gị abụrụ anwụ anwụ? Unu jụọ onwe na ajụjụ o na ndị unu gburu na ha n'akụkụ ebe a na-eche gị mma niile na-ejekwa n'ụzọ mma niile na-eje n'ụzọ ndị niile gbara ajọ ego years back kedu ebe ha nọ taa? Ego ne ka ha ji wee bụ ego na-achị ụwa. Zisa n'ihe onyonyo aha m brother Paul Chigbo ka emesịa. The best of